Ndị Amalinze Igbo Educational Program Network sokwa ndị ezinụlọ Azuka Ngoddy wee na-aṅụrị maka nnukwute ọkwa onyinye e nyere ya. Ndị amaala Igbo nọ na Atlanta na ebe dị iche iche na mba Amerịka nakwa mba ụwa niile na-esitekwara Nze Azuka Ngoddy ozi ekele maka nnukwu ọkwa e nyere ya. Mmiri kwadoro ncha wee gbọọ agbọ, ya bụ anyị gakwukwara oriakụ ya bụ Ada Ngoddy wee jụọkwa ya ajụjụ ọnụ maka ihe gbasara igwe a echiri echi ya na ọnọdụ ha nọzi ugbu a. Ịma ndị be anyị sịrị na egwu dagharịa atụgharịa ọkpa. Nne ndewo biko ọgụ a bụ nwunye Igwe abịa na-akọla ya akụkọ na echiri Igwe gwa wee bụzi arụlọlọ. Kedu ka isi wee hụ onyinye nke a? Ezigbo onyinye ka ọ bụ. Ndị be anyị adaza lọlọ ndị be dị m si na ife nwunye Ezefa ga-aza bụ ọdụwa nwaanyị ya, ọdụwa nwaanyị ka nna aza ọ nnukwu ọkwa mana ọkwa kwesịrị na ọlụ ka akpọrọ ike ịlụ ya na uche anyị dị ya. Anyị na-ele etu anyị ga-esi mee ka obodo anyị mma mma makarịsịa ụmụaka be anyị ndị na-eje akwụkwọ na-eje, ndị na-alụ ọrụ ugbo si na ọrụ ugbo kafa ga-alụ agọsịfụ ụzọ ọfụ dị na a ga-eji lụ ya bụ ọrụ ugbo ka ọ dị mma. So na anyị kene Chukwu na ọkwa o nyere anyị, na-ayọkwa ya ka ọ nọnyere anyị ka anyị nwee ike ịlụ ya bụ ọrụ etu ya bụ Chukwu nna si wee kwu. Ifuru na ihe kwuru amaka ugbu a eji mara nke ka ji ghọta na ndị ọgbaro na-akpọ nwunye Igwe ọdụa nwaanyị. Ọ bụrụ ọgbaro niile, nke a bụ Atani n'ime ọgbaro local government. Atani na-akpọ nwunye Igwe ọdụa nwaanyị. Nke a ga-egbu ewu na ọkụkọ anya. Biko nne dewo anyị mana asị na na-etisi mmụọ n'ebe onye na-eti ya eti. Ị ga-akwụnyekwu ya nkwadobe? Nkwado adịgo nakwa m kọwara ya ọlụ a ga-alụ. Mụnwa dị ife akwado ịlụ ọlụ lụrụ mụnwa nọdụkwa nyeli aka ọlụ nke lụrụ ya nwa ya na akwado ma ọfụma akwadolu m ya. Ụmụ anyị kwadokwa, ụmụnne anyị kwado, ma ndị be mụnwa bụ ndị ọgọ fanwa kwadoro ya bụ ọlụ. Deje ibe anyị si na ụnụ adịghị ada aghala uko. Nne biko Deje daalụ. Amalinze daalụ. Daalụ Amalinze. Ọ bụ ụdị nkwado nke a ka anyị na-atụ anya n'aka ndị oriakụ anyị ma na ndị ọzọ na-anụ di na nwunye enyere ofu onye n'ime ha ọkwa. Nwunye Igwe Azuka Ngoddy bụ ọdụa nwaanyị Ada Ngoddy sikwa na ndị otu ụmụnne bụ ndị otu na-embepụta ihe gbasara omenala na asụsụ Igbo. Ha na-apụtakwa ọbụ na a na-eme ihe wee na-agbakwa egwu Igbo wee na-egosikwa ụmụaka na omenala Igbo bụ ihe na-eme tradition in Atlanta. Ka a na-agakwa n'ihu, ụfọdụ ndị enyi Igwe Azuka Ngoddy gbakọrọ ọgbakọ nke ekwughị ekwu akaghị aka wee sị nọ ka a sị ya nna biko ndị eme maka ọkwa edere gị, wee sịkwa biko ka anyị na gị nọkwa obere ka anyị wee kelekwa gị sorokwa gị ṅụrịa.
jụkwara ụfọdụ ndị n'ọgbakọ ahụ ajụjụ ọnụ maka ihe ha na-eme. Biko lee ka ha si wee zaa. Biko ịkọ na ikwu aha gị Igbeziakọ. Biko kedu ọgbakọ bụ nwere na mgbede a? Ọ maka nwanne anyị nwoke bụ ezigbo ọyị anyị emegolo Igwe ndị Atani Chief Azuka Ngoddy. So I am so happy to be able to celebrate nọkọ with him. So now anyị nọ ebe a. Ọgbakọ kwuru usoro ya wee ṅụrịa maka ọkwa nyere ya. Ọ dịkwa unu mma n'obi ka o si wee bụrụ Igwe? Ọ dịkwa anyị mma mana gị nwa bụ nwanne nwoke na-ekwu okwu ibi na-emedokwa ya anya. Biko gwara anyị aha gị biko. Nwa bụ Chukwuemeka Ọkpala onye Nnobi. Biko ndewo ama na ụzọ na-atụ ebe a ị ga na-ekwurịta ihe welite ọnụ ka e wee nụ ihe ị na-ekwu. Biko ọgbakọ unu gbakọrọ ebe a kedu ihe unu gbakọrọ ya maka ya? Ikene nwanne anyị nwoke bụ Igwe Ọgbaru, Igwe Atani na Ọgbaru. Eze kwesịrị nke a bụ na eze kwuo echewe ndị wee kafu n'ọchukwu nyere ya. O kwesịrị ekwesị asị ka bịakwudoro ya. Ọgwago ihe unu gwara Igwe Azuka Ngoddy ọ ga-emere ndị obodo ha. Anyị agwaghị n'idozi obodo mana ka anyị si wee ghọta security bụ number 1. Ọ bụrụ na provide our security ife ndị ọzọ ga-adaba. So na anyị agwaghị ihe. Unu kwuru ya ka usoro ya wee ṅụrụ ya. Akwụdola eze. Yes, a ga-esi ṅụrụ ya so onwe ọlụpụta so lụọ ọrụ ife ọbụla ọ chọrọ ka anyị mere nyere ya aka. Ị ma na Igwe Ngoddy bụ onye omenala. O nwere ihe unu gwara ya maka iwelite omenala na asụsụ Igbo? Onye na-agbara ebe o si bido ama ebe ọ ga-ejedebe. So na ya mbe ụzọ omenala anyị na anyị gwaghị ya gbaa mbọ na ya bụ omenala 45 strengthened. So na nyanwa bụkwa onye omenala. So iwe gaa n'iru. O doro anyị anya. Unu na-ekwu na ọ ga-alụnwu ihe e nyere ya? Ihe so in fact na onye a bụ onye a na-akpọ eze na Atlanta ebe a. Ọ dị Ọchukwu chilie. Otego Chukwu nyere ọkwa eji nwaanyị na nkịta ka olulu ya ka ọfụma. Igwe e nyere ya o kwesịkwara ekwesị? O lụrụ oge o jekwuru akwụkwọ dị discipline mara ife wee akọ na uche ọ ga-alụ ndị Atani ọlụ ọ ga-alụ ndị Atani lụkwalụ ndị Igbo lụalụ ndị Anambra steeti. Ọ bụ ihe anyị na-achọ. Unu na-ekwu na ọ bụ eze kwesịrị? Eze kwesịrị tụrụ ugo ejughị esi. Ndewo ndị Amalinze na-ekene gị. Thank you so much. Nwanda daalụ odoke bụ. Ọ bụrụ ndị Igbo asị na ọkpa mmụọ na Igbo ada na. Yes, Ndewo biko ndị Amalinze na-ekene gị. Ndewo. Ndị be anyị ọ bụrụ ka ọ dị anyị n'ọnụ ugbu a biko anyị ga na-ewetakwara unu ihe ka o si apụta. Ọ bụkwa mụnwa bụ Amalinze Jeje Azị na-asị unu ndewo.